Naira ejiri m ego m enye ya fụ maka rafụ one maka chukwu nọkwa na anụ Onye onye anụsị obodo na onye obodo ọgụ. Onye anụsị na ọgụ, anọ na lent. Amụ ka ya na-egbu onye obodo. Anọ anụsị na ọgụ. Onye obodo nwa ka ya na-egbu. Ọkọ nke nwa. Sorry. Onye anụsị na anọ na lent. Ka ihe ọsị. Onye obodo. Nwoke nwoke ọgwụ afọ ime. Onye obodo, ahụ m this gear. Ekwuche price, ọsị m 10,000. Ịmakwụ na m na like yala, true to God, ọra na eze makwụ na m na like yala. Ama m ndị obie. Ovie elu n'ụlọ ka m metụ ala nkwụrụ obi akacha, ka m metụ ukwu akacha. Maka gịnị? Ọsị m nọrọ ele nwa. Election rigging. Thank God, ọwa rigging. Rigging. Etu ka si wee nọrọ ogbodo oge 5 minutes enyụraf. Adị malite egbu oge. Ana m egbu oge, ụwa niile makwụ. Ịpịla ala. Apị nkwụ m. Ịnwa na-ekwere okwu ya. Ịnwere aṅụ. Anwụ ọgwụ. Ịmị na anị. Amị Isi ikwu ya gwuo egwu. Ọ bụ na njem. Mana alapụgoro ya aka fes. Sapụrụ ya aka. Afụ m. Akwụrụ okwu ya. Ọ na-eme. Chere ọ bụla m nwụrụ dị ala. Chere ama m ebe obi. My money. Ama m ebe obi. I said my money. Ọ bụla ọ bụ mmiri ala. Chere nụ ka mkpọ. Nwoke ọgwụ afọ ime. N'ala m anwụrụ anwụ. Ngwa bịa n'ọbụla ala ka nwa ka ijide phone ka ọ bụrụ nke m ji. Madam, lekwanụ m oko. Mana ọ bụla ma ngabala onwe m.